Otu Komiti alaka omebe iwu Anambra Steeti n'ihe gbasara mkpesa ọha na eze akagharịgokwe wetara site n'aka mmadụ ole na ole họpụtara si Amakọ Village kansụl ime obodo na Nanka kansụl ime obodo Orumba North bụ ndị bịara mee mkpesa megide onye eze ọdịnala obodo ahụ bụ Igwe Godwin Ezeilo nakwa President General ha bụ Reverend Canon John Ezike na ebubo a na-ebo ha na ha na-aga egwu aja na-enwetaghị ikike n'ogbe ahụ. Onye nta akụkọ anyị site n'alaka omebe iwu bụ Emmanuel Chigbata ji akụkọ a wee bịa. Ndị ahụ butere ikpe bụ ndị nọ n'okpuru Amakọ njikọ ka Development Union boro eze ọdịnala nke Nanka ebubo n'ime aja na ya bụ obodo bụ nke na-emegide iwu nke aka na-achị steeti nyere n'ime aja na ya bụ ebe ma kọwakwa na ya bụ eze ọdịnala wepụrụ ọnụ ụzọ gate nke ya bụ ebe a na-amị aja. N'okwu ya ka onye na-ekwuchitere ndị ahụ bụrụ ya bụ eze ọdịnala ebubo bụ Marita Ezeilo kwuru na ogbe Amakọ bụ ndị anọ na-ata ahụhụ site n'aka ya bụ eze ọdịnala nakwa Nanka Patriotic Union ma bụọ ya bụ Igwe ebubo na ọ na-eji ike ya wee na-akpaso ha agwa ọjọọ. Na nzaghachi ka Igwe Ezeilo kọwara ya bụ ebubo dịka nke bụ asị nakwa nke na-emebi aha ya ma mee ka amata na ọnọdụ ụzọ na-eduje ebe ahụ a na-amị aja bụ nke na-adịghị mma bụ nke ga-eme na onweghị onye nwere ike ije nwe ebe a wee mịa aja ma kọwaa na ebubo niile a na-ebo ya bụ nke na-abụghị eziokwu. N'okwu gbasara nrọpụta Omeiwu ka Igwe Ezeilo mere ka amata na ọ bụ site na iwu ebe obodo esiri wee chie Omeiwu ma kọwaa na ndị ahụ na-ebo ya ebubo enweghị ike ikwu etu a ga-esi wee mee nhọpụta Omeiwu kama na ọ bụ okwu banyere ndị ichie nakwa ndị Igwe kansụl. Onye bụ President General nke Nanka Patriotic Union bụ Reverend Canon Ezike toro ndị Nanka maka ịpụta n'igwe wee kwenyere eze ọdịnala ha n'azụ nakwa ya bụ obodo gba gburugburu ebe ọ kọwara na ọ ga-egosipụta na ya bụ obodo dị n'udo nakwa dị n'otu site n'ọchịchị Igwe Ezeilo. Onye bụ osote onye isi ọhaneze ndị Igbo gba gburugburu bụ Chief Emir Okikogene kwuru na ya bụ ebubo nke a na-ebo Igwe Ezeilo abụghị eziokwu ma mee ka amata na ọ bụrụ na ya bụ Igwe mere ihe dị otu a na ya gwa ga-eji aka ya wepụtara ya aka na steeti ya. N'okwu ya ka onye jibugoro ọkwa onye isi ogbe Amakọ na Nanka bụ Chief Obi Ekwunye mere ka amata na ya bụ ebubo nke na-ebu Igwe bụ nke na-enweghị ihe eji akwado ya ma mee ka amata na nhọpụta nke ahọpụtara Omeiwu nke ya bụ obodo bụ nke mere nke ọma na-enweghị ọgụ na mgba. Ndị sonyere ya bụ Igwe Ezeilo ma katọọ ebubo eburu ya gụnyere onye isi ụlọ ọgwụ Chukwuemeka Odumegwu University Teaching Hospital dị n'Awka bụ Dọkịta Joe Akabike, onye isi ndị ntorobịa na ya bụ obodo Nanka bụ Maazị Ken Okoli, tinyekwere Odoziakụ Chinyere Okafọ bụ onye isi ụmụ nwaanyị nke Nanka Patriotic Union nakwa ndị ọzọ.